na nkobi straight to the point. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fonu sị m nwaanyị mba nọ m za ya sị m were ihe n'ugbo ine na mgbotere ya ụmụ agba obi ugbo ụmụ agba nta ugbo ine na ihe na ya na-akụrụ m na ọ dabara ya na Chineke na-elekwasịrị anya ebere mana ọ nwere ike ọwụghị otu ọ ga-esi elekwasị onye ọzọ out there na ụmụ agbọghọbịa kpachapụ anya ha na mgbe ya nwa ogogo nwa 17 years old only ọhịa dị otu nwa okorobịa atọ nwere gbengam ya na ya abụọ ka ọhịa n'ụzọ ha otu aka ya na ya abụọ chichiga ya were mkpụrụ obi ya niile umejie niile ọbara ya kidney ya were fall in love hụ nwa na n'anya hụbiga ya oke ya nwa okorobịa kwanụ hụkwara ya n'anya dịka ya chere mgbe ahụ mgbe mmanya matara ije ya na that young man mmanya etie gbaa takataka tie ebe ya danne ya ha gide ha egbuge si ya ga-ahapụ nwa na ya nwụcha ya egbucha ya stil ya na nwa na-amịarịkwa ka nkwa ọja ọ ya ka o megidere mpa ya ekwughị ha okwu nwee otu ibe ọnụ n'okwu a mana the very day mpa ya tiri ọnụ na that matter ije ya na nwa ihe ọ gwara ya wụ na ya ga-ahapụ nwa ahụ aka na iji nwa ahụ ga-eri ya na ya ka na-ele na ekwekwala ihe disown ụzọ okwu abụọ mpa ya gwara ya onye ahụ ka na-akọrọ nwatakịrị young heart dị in love ọ na-aracha ahụ ọ na-enye nsogbu ya na nwa anọ afọ ime acha parents ekuluzie dan disownuzie ya nna na onye nabatara na na-eji egwegwu n'ọwụ kedu ọkpara ha ka ahụ lakịrị ya too much ọ nọkwa na oji bekee nọ nnọọ na one room eme biznes ya na-agba mbọ na mgbe afọ ime bịara bịacha ke nwa okorobịa ya na ebe o meka ihe ewerezie gbotowaziere nne na nna ya na village ha ụmụnne na ihe ha mere ya n'ọnụ ya enweghị ike ikochali ya na ya agaghị echefu ya n'ehọrị na ọ wụghị ihe mmadụ a ga-eme mmadụ ndụ ya echefuo ya ka nwa na-apụ na ya tara ahụhụ ole ebe ya ga-aga nna ya si ya hụ ya uru ya ga-elie na ndụ taa ka ọ dị mma ya si ya tiga isi ha chọrọ adanne ya si ya nwa anwa bekete na ya kwa ya chọrọ ịmụ nwa na ya agaghị amụ nwa na ihere megbuo ya ụta ka esi mee ya ka nkịta ya n'ezi ebe ahụ ka uluzie dan kpewezie ihe wee kwere ọ ya ka emegere Ken ntara ya na ya mega ihe akwụkwọ ya pụta ya gawa ala bekee afọ ya na-ebukwe na-abịa naanị ihe ọ nọrọ n'ala bekee wụ only 3 months o dere leta ya makwa na writing ya o dere leta sị na ọ bụrụ na ọ dịrị ya possible iwepụ nwa ahụ na ya agaghị ewepụ ya ma ọkwa na ọ dị ụjọ dị ya na ewepụ ya na ya ga-awụ na ya amụcha nwa ahụ na ya sacha ahụhụ ọhụ onye ọzọ dị interested ga-alụ ya na ya lụọ ya gụọ leta gụọ ya anya mmiri agba ya ya gụọ leta ahụ ya efilie na ọ ga-awụnụ adanne nke nwoke ji writing n'ihi na ọtọ nwanne kekwe ya na writing ya na abụọ ga-amakọ ma ọ bụrụ ya dere leta n'ọnụ na nwanne nwoke dere enwekwana phone eji ha communicate that time enweghị otu esi eri ji ọ si ewere leta ruo echi Saturday ya gaje atinenta ya gaje ụlọ ọgwụ ya gbajeme baa moto gawa na city ebe nwanne nwoke ebi were leta ntara nye nwanne nwoke ahụ ya ma oke ghere na ahụ ma akpịrịkpata mosquito ohu isi nga ya chaga mmiri nwanne nwoke ebe wee si ala shikere mgbe ọ na-alachi ya paaki efi bịa nọrọ n'ụlọ ya mụọ ọ ya ka ya olecha anya gazie ga enye erijucha anya afọ kpụrụ ya ga ụlọ ọgwụ sie cheki dọkịta cheki chesi na eriwe nri zuejere ya ma ọgwụ vitamins ma gwa na stress ka too much na ọ dịghị mma for a pregnant woman ọsọ nwanne nwoke wara ka gbaa n'okwu they worried otu anụ ntara ka ya lara ma ego o nyere ma anụ even ego ya nyere ejirila na ha ga sachịkwa ihe wee arakwa the money ya ekwelukwe nwa ekwetere na o wee ya ji the money na danne that young man kpogidoro kpọ igwe nkịta kpụrụchi mmanya dị sem ọ ya ka ya ebuwara akpa ya na ya chọrọ ịla ka ya lakwuru nwanne nwoke na nwanne nwoke si ya bịa adanne ya zobiri ya akpa by then ọnwa afọ ime ya nọ na late 8 months na ọ ga-eru some days ya baiga 9 months adanne ya baya na enwe ebe ọ ga-ebu
nwa nwanne nwoke aga n'ọnụ ụlọ ha ngana ka ọ ga na-amụ ya na dadị ọ ga-amụ ya ọmụchaghale na ebe ọ chọrọ ịga ya gawa na in fact na-enwe from this moment na-enwe bịa gacha na ọ wụta onye ihu na onye achịsị bifo ma vuru ha gboso gbachie geeti ha ya relax ya enwere fon eji akpọ nwanne ya gwa ihe ahụ ya nọgidere nga ime emenwe ha kpere gawa ụlọ ọgwụ na onye na-enọ n'ụlọ ọgwụ ada nne ke nwoke ọ ya ka ya mụọkwara nwa anọ ntara mụcha ọra buru ya ghọtaghị ya mụbeghị mbụ ọra buru ya pụọ out of this world nteta ọzọ ya na-etete dọkịta gwawa ya na ya dị sorry na nwa ya nwụrụ anwụ na ya stresịrị too much na erighị ezigbo nri na anaghị ezu ike na nwaanyị dị ime isi ha ụta ahụ stres na ele ihe o nwere ihe echega echiche gịnị bụ ihe echega ejiri mụgbuo dị nwa ya ebe anya ewelitere lekwezi ka ada nne nke nwoke nọ na-ebe na-atụgburi na-akpụ isi n'ala na-ebe na-achịrị ụkwụ elu na-ebe ha ewu nwa nwanne ya nwoke ọbara ya elegote ochi ebegakwa anụnụ na o bewele ọrụ ka ya akwa na nwoke nọ na anakwa ha ikwere maka nwa nọ nabata ya mana ebe ọ nwụọ na ya ebejirikwe ka ya ha eburu ya taa ka esi buru akpa ya that day discharge ya lọta bịa na lole ha paakịrịla ya akpa ya ọrịdị eburu ya gakwuru nwanne ya nwoke maka nwanne ya nwoke ka ya nọ only 1 year ka ya nọ sachara ahụ ya mekọrọ bido ọrụ nwanne ya nwoke m rejistra ya ebido na-eme na ya nọzi na salon nga na-emega isi one day nga ya gara ime isi rute enwere lady that lady ihu ya na-emecha ka ya onye ama ama the lady a na-elekwene ya ọkụga anya kpom na-ele olelele ya smile olelele ya achị ya papụkwanụ sikekwa ụmụ onye ahụ ya kpara ihe akwụkwọ ya ekelere ya gbapụga ibu and onye nwe bụ that lady ụzọ bịa nwaanyị na-emeghe isi agwawa ya sị ya biko na ọ ga-enyetụ nwaanyị a chance this lady na ọ na-eme travel ka ya eme ya isi dị na ebe ya nwa nọ nso na ya bịa na mgbede ya so oke nsogbu anọ na ọ na like iwere tọn ya nye onye ọzọ but ọ dị same no problem ya alawa rute na mgbede ya lụghachita lokwutekwa nwaanyị a ya filiri na a ga-eba na emecha na isi ọ na-emecha na nwaanyị nwa ya nọ ga na-eche mbata ya batara ga dị woman na-akpọ ya aha ya dị woman na sị na ya emecha na ọ ya nwa ka ya echege ya sa na ọkpasa ọ na-eme travel ya si mba na-enwe travel ya ga-eme na ọ wezi echi na ọ wụ ezigbo mmadụ na-enweghị ihe gbasara ya chọrọ ịgwa ya na ọkwa ya nwa onye bịara mụọ nwa na Soso hospital yes na ọkwa ya nwa onye mụrụ nwa ebe last year or thereabout na Soso hospital yes na ya nwa nurse na that hospital that time but not anymore na ha gwara dat na nwa ya ha nwụọ nwa ha ọ mụrụ na nwa ya ha nwụrụ na ọnwa nwaanyị ka ọ mụrụ na ọhụrụ that lady bega akwa na-atụ na na-atụgburi n'ala ọsọ nwanne nwoke ya na ya mụrụ nwa nwanne dị eze na ọ ya nwa kuru nwa na ebe nwa ahụ nọ na ọ wee ihe plus na nwa ya ahụ chaga ezigbo ụcha na ọ chara bambam chaa pampam ka ya nwa na nwa ahụ dị ndụ na nwa ha nwụ na ọ ga-achị ọ dịghị possible ya were polisi mee that lady arrest na o mee ya arrest metụrụ ya na ọ bịa ebe rote na ọ ga na ọ bịa mgbe ọbụla ọ chọrọ ịbịa ahụ ya ọ bịa elu na ebe ka ebi na ọ chọọ na ọ ga-achọwa nwa ya na nwa ahụ dị ndụ ọ sị asị ka ya asị nụ ya kelecha the woman kelecha ya nara ya adreesị ebe ọ sị ya enyi dị ya chọrọ ịbịawa mgbe ahụ onye ma akụkọ a na-akụ na fon ya alawa gbara ọsọ ga kọrọ ya nwanne nwoke sị na ọ bụrụ na nwa ya dị ndụ na ya ga-agbarịrị ha gem ha na-enwebeghị ha ghọtara na ya wepụ anya na ya concentrate na ihe ọ na-eme ka udo daa ọ ya ka ya nọ one day 2 weeks later enweta nwanne ya nwoke shi ga-ekute nwa anọ nta ozugbo ya hụrụ nwa ya hụ onwe n'ime nwa ya na nwa ya a year and 3 months mgbe nwanne ya nwoke gara pool te gbalatara nwa ya gwa dat na otu ugbo a na nwa ya kpụrụ na enweta nwanne nwoke shi mee datin ya maka kpụrụ nwa anọ tara kpụghachitara before ya gakwana according to nwanne o buzo mee investigation jụọ ndị communities jụọ na-eme ka stranger just na-eme nkwa ya dị sure that na nwa ya ahụ nwa ya onye ka kpọtara ya nwa anọ tara nwanne nwoke agwa datin ya na investigation nwee ike ha trace ebe a na ya ga-relocate ha ụta ka esi kpụrụ nwa anọ tara cousin ha bi not ebe a ka ya kpụziri nwa ya ga ebe a ka ọrụ ọnụ ntara ya mụchara ebe a ka ya ga emepezie ebe akwa nka ya nọzi nwatakịrị eto nọ ya ka that time after like 16 years or 17 years nwatakịrị etolitela agba ọbịa somebody chat up na Facebook jụwa ya na ọma about nwa ha ya emepe profile ya wụ na oke nọ ntara ya na ya bụ ọlọla ya na onye ọcha ma ya hụcha picture ha ma gịnị jụwa ya nwa ya na ya abụọ mụrụ na enwere any account ọ ga-enye nwa about that baby ya reply ya sị na nwa ahụ na ọ nwụọna according to Adanne sị na Adanne ya mụrụ nwa Adanne sị na nwa nwụọna na ele ihe ọ ji abịa jụ ya
after how many years? Ya gwes na trust ya. Ya gwes ya go to hell, block ya. By then, ya nwa alụọkwala n'di. Na nwamba nọ nza. Na nwatakịrị na-ekwu okwu Igbo alụọla di. Na ọ lụọla di. O ji nwa ọhụrụ n'aka currently. Na ọ dị ọkpara nne ekere edi. Na ọ wada ya nwanyị. Na not just ọlụọla di, ọ lụtara oke di. Na ọ lụtara echete etete. Na nwa ya nwaanyị ahụ lụrụ dịka ihe ọ mara ma ọ chaga pam ka ya nwa n'ihi na ya chara ụcha well. Na nwa ya ahụ shiri imi. Ya make kwene sure zụọ ya kpoo, make sure na o meghị mistake ya mere as a mother. Ya alụkwala n'di, mụọra di ụmụ anọ. Na nwa ya ha na-ekwu okwu ya na ọ lụọla di, oku nwa n'aka now. Not just anyhow di, na o butere oke di. Nwanyị mba nọ na ndụ ụmụ agbọghọbịa aka na ntị. Ọnọdụ ọbụla ga-emenụ elu akwụbụ ụgwọ isi ṅụ ga-egawa ịmụ nwa na ezinụlọ ebe a na-anabata aṅụ. Gwa doctor na relative your trusted person ga-anọ present mgbe ị chọrọ ịmụ nwa. Na-ewerele n'ụdị a nara ụmụ agbọghọbịa ụmụ ha gwa ha na ụmụaka nwụrụ anwụ kwapụga ha ma na nwa ha dị ndụ. Ọ gịnị butere nnekwu anụṅụ nnakwu anụṅụ? Na ya arịọla nne eriọkwa na nna na emeziela onye ọbụla na mmanya jọsọrọ nwa 2 years ago. Na restore peace na family before. Na ya na-eji ndụ ya adụ ụmụ agbọghọbịa ọbụla, nwa agbọghọbịa ọbụla ya hụrụ around ha ya na-eji ihe mere adụ. Na nwere ihe egbotere ụmụ agbọghọbịa ụgba. A lot of them a na-akwụbụ ụgwọ isi ha tụrụ ime gaa ịmụrụ ya family a na-anabata ha. Na gị make sure na onye hụrụ n'anya onye ṅụ your relative nwanne ṅụ na ị ga-akpa ya akpa with doctor na ị chọrọ doctor asị ha laga mba gị mara na ndị ụmụnne dị nwa n'ọnụ ọjọọ gaa n'ụlọ ọgwụ ọzọ gaa mụọ nwa ebe ha ga-eme ala ka nwanne ṅụ nwaanyị gbuzoro present. So ikwupụta nwa ahụ ya ahụ ya gị rahụrụcha tete gị bịa hụ nwa ṅụ. Ụmụnne m ọhịa ọsọ mbịa gbutere ọnụ okwu nkwuse onye ọ dịrị ga-anụrụ ọ nga ọha nọ n'ọnụ udo dịrị ọnụ.